ejikwana na nwunye di gị kwere gị ekele ofuma kpọmazie nya ọgọ mgbado ọbụla zoro ahụ mana na akpụkpọ ya na-ekoro na be dinta mana cheta na gaara m n'ubi anaghị enwe ọba maka na ngwere ọbụla hapụrụ ukwu osisi ọ ga-akpa wee kpamazie n'ala aka ụmụaka akpara ya ntị adịkwa kedu ka obi ga-adị gị ma ọ bụrụ na onye na-agụgụ gị akwa na ebe m akwa bụzi onye ahụ bụ onye mere gị ihe iji ebe akwa Ifeanyị Chukwu akpata n'ego o wee hụ na ihe chere nwoke n'ihu erika o wee kpebie na ya ga-ebu ụzọ rụọ ụlọ tupu ihe ndị ọzọ o wee kpọrọ enyi ya nwoke si na ya bụ injinia laa n'ụlọ nna ya malite rụwa ụlọ ka ha na-arụ ụlọ aga n'ihu Ifeanyị alachigha n'ebe obi nyeferezie ya bụ injinia ụlọ n'aka maka na ọ bụ enyi ya nwoke o nwere ntụkwasị obi n'ebe ọ nọ mgbe e nyefere ya bụ injinia ihe n'aka uti ọnwa egbuone ka atụrụ aka na ihe ọ na-achọ nke elu ka ọ hụziri n'oke ala Ifeanyị tụkwasịrị ya obi ọ na-abụ ihe ya bụ injinia kwuru Ifeanyị anaghị agbagha agbagha o zigara ya akpacha maka 16mm injinia ga-gota 12mm ihe ga-eri 20 bags ọsọpụta 30 bags of cement anwụ inye ego na ndụ ọ na-akpọgbu o ruo na gbamgbam ekwucha maka 5.0 gauge ọkwụ ụgwọ 3.5 ihe niile o ji wee ruo ụlọ abụ nke adịgboroja o nweghị nke siri ike ụmụ achịkọta ekwu ọnụ ọrụcha kpọtụgharị Ifeanyị na anya emechala ụbọchị Ifeanyị bịara ileta ụlọ arụrụ ya ka ihe anya ọ na-arụrụ na-ebu tankị dara tankị abụọ dọkịrịa n'elu ada agbarie Chukwu zọrọ ha bụ na ọ bụghị ebe ụlọ dị ka ọ dajere maka ihe ejiri nrụ ya esie ike e wee baa n'ime ebelebe gbuo ikuku na-eku gbamgbam na-ekpakịrị kpakịrị kpakịrị ihe na-erubeghị ọnwa abụọ mmiri zuo elu n'ala na-ehi mmiri mana onwe ihe ọ ga-eme maka na onye ọma ofuma mere ya a na-ekwu nọ na ebe ahụ dara ala mebisie ala ga-ezu 8 rooms o were 3 rooms mebisie ala Ifeanyị na-achị ọchị iwe Ifeanyị emecha ụbọchị ahụ lachigha gbada ọka ga kpọrọ ndị Better Life Engineering and Procurement Limited nke Architecture Obinna Better Life bụ onye isi ha esere ya planụ dizaịnụ cha anya ọhọrọ nke masịrị ya ebido ọrụ ozugbo na-egbughị oge tupu ị mara ihe na-eme arụchara anya bụ ụlọ ihe niile ji n'onye bụ ụlọ siri ike ihe ị chọrọ ka ha ga-enye gị ashịrị kichin ife eko maka na ọ tụmanya ihe ọ tụkwara na n'ahịa ka egotere ya gee m ntị a nakwa ahụ ụgbọgụrụ na-ajụ ihe na-amị anyụ ọ bụkwa n'ukwu osisi nwere aha ka enyi na-edudenwe enyi ya ịchọ ndị ọrụ ụlọ doro anya ndị ga-agwa gị eziokwu nyekwanụ gị ihe ị chọrọ n'ụlọ ma osise ma ọrụrụ chọwa ndị Better Life Engineering and Procurement Limited anaghịkwa eji akpata atụfu abụọ ọgaranya Better Life bụ ọka ibe ebe ọ bụla ọ sọrọ gị nọrọ ha ga-abịa n'ebe ahụ rụọ ọrụ gị ya isi ụlọ ọrụ ha dị n'Ọka nke steeti Anambra agadi nwaanyị anaghị akọrọkwa nka na egwu ọma agba ọ bụ akara ekwentị ha bụ ihe ị na-ahụ n'ihu ebe a ịma na ego bụ onye ije emekwa ngwa ngwa emeghara ọdachi chọwa ndị Better Life Engineering and Procurement Limited taa maka na enwere eke mana enwekwara eke nwe ọhịa o ntị adịkwa ya gazie